Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite ma ọ bụ Akajugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi ndịkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ all you need to know about spirit of death. Yes, mmụọ nke na-eweta ọnwụ. Spirit of death is from the dark region. Yes, death is inevitable. Mana ihe a na-ekwu bụ ka aka isi arụ. Ka aka isi. Ọ bụrụ na maka na ọ na-agba azụ ka isi ọ na osimiri. We must all pass on, because this earth life, gross material world, is not the permanent resting place for human spirits. So, however, there are some certain things that are menandoge. It is like a utter spirit of death to yourself. And the malugwa no bro mbobo na mmadụ nwụrụ n'ụwa. Before mother war in the world of physical, the person must have passed on in the spiritual realm. Onye batara na ibu onye be gifted. Maka na ọbụrụ mmadụ niile be gifted in that area. Onye ọnwụ na-ada n'isi ya, onye aga na-esi ozu nwere ike nwere idea. Yes, man, obviously they gifted to that in that area. If na onye anwa ọnwụ na-ada n'isi ya, when the person is approaching you, you'll be hearing the smell. Ihe abụrụ the gross material world, the vessel, ka eji anụ the smell. This is the smell bụ na ndị ọzọ adị anụ ya. There is a exterior body. Ha na-akpọ exterior body, like I'm not going to again. In the gross material world, enwere physical body, then enwere anụ ahụ nke mmụọ. So ihe ndị anyị ga-enebe anya ihe omimi. But if you pay attention, believe in me, you will learn a lot. I keep telling you, keep striving for higher knowledge. Because if you are knowledgeable, if you lack knowledge, you remain a slave. Keep sharing our messages. But before we dive into today's lecture, I am on a month of December. I want to keep us on 2025 using Roman calendar. Yes. Now that's I have a little chuaja. I didn't know. Issue to go in the temple, chuaja, call for Kubi in this all over the world. The friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission, and consecrated group. To a guide say me on one. I can make the rule, but keep us on why get and pay Lomana Hamadum. Then a temple to aja to entities of powers, Jeneben to aja Bueb, Mesaraka, one net to Wakwaja, Makanaja Kaledo. So I want to issue and Yabaja in he can mail, he make token donation to the account number. The chat jam now WhatsApp, it was the other details we need for you in order to beat it. Yes, you know how to do when Uncle the chat was him the WhatsApp. WhatsApp don't be getting Tambo 0805 78 37672. I repeat 0805 78 37672. Now let's dive into today's lecture. I'm mad long, but pay attention. I be I call again about spirit of death. More than what on the primary purpose of it to draw your attention, one, for you to understand that death is inevitable. As long as you are born in this gross material world, you must pass on. Manobro na pass on ko na ejedebe na ndụ a, because passing on na ndụ a simple means removing the earthly clock, that is the earthly body, flesh. Then, but you are spiritual, you continue where you stop. So death is inevitable. However, the spirits that is in charge of passing people on in peaceful transit.
So this spirit of death ensures that you transmit to the other realm. Now, no one more. However, whether that's transmission from this gross material world to the unknown world, one more, then whether it will be peaceful or it is very hard, one experience depends on your cordial relationship with your mom. However, this spirit of death and afia and with symptoms whenever they begin to hover around anybody. They can see wage na my introduction bona. Before mad and war in the world of physical, the person must have taken on form. That decision must have taken on form in the spiritual realm. Meaning, before you pass on in this gross material world, you must have passed on. Some people that pass on like months, weeks, days. Even in some cases, it's more than a year. Or one thing I want to have go even more than 2 years, depends. Onye ahụ apụgo na mmadụ mana ọ ka na anụ arụ. Yes, ma makwara ga atụ akọrọ ga akụkọ dị iche iche ka iwe mata maka na ihe mmadụ nụtanụ n'aka onye ka ya malụ ka o eji akọ akụkọ okenye. O nwere ndị nwere ike ịnwụgo na mmụọ years mana ha ka nọ na mmadụ because of so many factors. Magabania into deep now, but map at aka because of that dimension can I carry actually get today. Because he have a spirit of death, or a full day lecture. But I'm trying to squeeze it, probably him wake calling within few minutes. Only Hana bought Kwando. Or Kwando abu Ogwa. Yes. Ogwa Kwando. No, na bụ awụsịa ya ọ bụrụ taa ka ọ dị ọkwadogbo ndị a n'ọdụ ndị adịrị ọkwa ndụ a ha dị anwụ fiam even when they have passed on. So nwa nwere the gift bụ onye ga-awụ whenever ị bịara onye ahụ nso ịmarugo n'ọchọ gị n'oge ya time is up. Yes, mana ndị adịrị ọkwa ndụ a na-agba gị ọ ha bụ ndị nwere ike ọnwụsịa o nwere ebe ekubere ya bụ ọgwụ ọkwa ndụ ya. Now ọ bụrụ na ọngwụ mana mmụọ then ọ fọsịrị ka ọnwụ anya na mmadụ then mana ọ ga-refuse ịkwụsị iku ume. Ọ ga na-eku ume inene ifuru ọ na-eku ume maka na ọkwa ndụ a onye ka ọ na-abụ ọ dịruo so certain things. Ụfọdụ na-ewere nwata kọwara ha gbasara ọkwa ndụ a na-ekobie n'elu until onye ọ gwara maka ya si awụ na ọ dịka eke dịka agwọ o rejie ya ji ekotuo ọkwa ndụ a ọkọtuo na ọkwa ndụ ahụ metụ n'ala okubie. Ịghọtara ya ka awụ teach bụ enye for another day. Mana ya chọrọ ka ịkọwa the primary and secondary stage of spirit of death and how they operate. Nke mbụ spirit of death bụ ihe dị in existence maka na ihe ọbụla nwere mbido nwere njedebe. A sị na oku na-akpọ dịka ugboro na-abụ na ndụ ọkpọọ ya na ndụ kpọọ ya n'ọnwụ. So death is inevitable. Kama ihe a na-ekwu bụ ka aka isi ka anọte aka ka aka isi maka na azụ nọrọ n'obere mmiri ka isi ọ bụ na orimiri. So whenever mmadụ nọ na ndụ a wee ka isi nwee ebe ọ ya akazuo zee then ọ nawa n'ụwa mmụọ. Now however mana achọrọ ka nkụwara ya to those spirit of death si alone. Those spirit of death nọ in their own assignment.
ọlụ ha bụ iweta ọnwụ ịkpọfe ka ndị mmadụ na in the other world. However, mmadụ nwere ike iji aka ya atratara onwe spirit of death based on action or inaction. Maka na ọ kpara nkwa ahụ siri ngwere bịara ya ọrụ. Mana o nwere nwantị nchọ ka nkọwara nkịta ka ịghọta ka o si eme. Malụ na before mmadụ anwụọ ọnya agbatalụ na ọtụtụ ndị mmadụ ụfọdụ na-ajụ ka eri mystery of reincarnation. Ọ dị possible onye ka dị ndụ n'enu ana ịnọ mmadụ ụwa? The answer to that question is yes. In some cases, it's possible. Ihe ọ ji dị possible bụ na o nwere ndị nwere ike ịda asị na nna mụtalụ nna ya maọbụ na nne ya sịrị nwa m na mma anọrọ gị ụwa. Ihe na ha na-adịzi surprise bụ na enwere ike ọ sị gị na-amụsịghị anị ya ekutere ya grandfather ya wee kwunye nwa elu wee kpee ekpere wee sị Chukwu okike na ya ekerekwa gị na ya dị ndụ wee fụ nwa nwa ya na kịta na ya dịzi ready ịnara ndokwa. Obesi ekpere o nwere ike obesi ekpere ahụ few days few weeks anọ na grandfa passed on. Ị nwere ike ije gbaa afa nya bụ nwatakịrị a bịara ụwa asị na ọda grandfather bịara ụwa. Ị na-asịsị how come that kedu ka o si mee na your grandfather was alive or your grandmother was alive? In fact, na mgba ọ dị ndụ na-adị ime nwa. In fact, na mbọsị a mụsịrị nwa na-ekutere grandfather or grandmother okpere ya ekpere before emesịa o wee nwụọ. Ọ nwere ndị na-aka ụdị akụkọ dị taa mana ọ na-awụfụ ha ma amụ ha amụ because ha ghọtara ha chọrọ ihe na-anọkịta nnọọ mee in the gross material. Gross material ị na-afụ like a script, screenplay, or like a script edegoro ede. Now, your input na-determine script ụmụ mmụọ na-ede n'isi gị. Edecha anya bụ script wee bido na-eplay. Anyị nwa bụ movie directors amadụgo na o nwere ihe a na-akpọ addendum. Now, that script ahụ edegoro n'isi gị na-eplay na ndụ gị can actually be altered by creating what we movie directors call addendum, by creating some certain things that the blurry na the original plan of that script. Yes, all the possible. So, to according to that original script where the nandoge can still be altered. I'm not here na get begin watch. Manana ma kai wage na asigoro re no no doge can to carry on or do Jabez. Don't give up. Don't give up. What you don't know remains a mystery to you and not to all. And we don't want the gift to alter that particular negative decision, that negative script. They go nando, you know, I can tell you that that script can be rewritten. Nti watch. Ihe na che kowala ge bo don't give up. You want onye onwu na ada n'isi ya. Something can still be done to revise the handwriting of the clock. Get it? Ọ bụrụ na mmadụ nwụọ nwere ndị na-abụ ụfọdụ pụta asịghị na onye a dị ndụ mana ya na ya nọtara na nlọ ebe ọ nwụrụ anwụ. Mgbe ahụ bụ mgbe a na-ekwu ya ọnụ na mmụọ. Mgbe ahụ bụ mgbe a na-ekpe ikpe ya whether na a ga-ewithdraw ya ọ a ga-ahapụ ya. Mgbe ahụ ka ị ka nwere ohere gị nwa bụ onye na-ege m ntị under the influence of my voice ị na-alọta nlọ ebe gị na ndị nwụrụ anwụ na-erikọ nri. Ị na-alọta nlọ ebe some of these your dead mates, your school mates, dị gị na ha ma ndị ikwu gị ma ọ bụ ndị ibe gị gị na ha nwere ka ha kwuo when they are still alive, but you saw them in dream and you still recognize them as your loved ones. You still recognize this person, that this person has passed go on. What are you doing with them? Sometimes you are very friendly, playing around, even eating together, discussing, having conversation. When you are seeing yourself, maybe you are seeing yourself kind of make exposed with on the basina na akwage mo abuna asina afro ge ki yembrere me pasara ge
ma na efuru onwe nke asị na enwere ma ọ bụ na-etiri n'agbata osu. When you are seeing those things, don't keep quiet. Ihe a bụ reflection of what is about to happen in the spiritual realm ka a na-egosi gị inyorie the mirror. So you still have a say in accepting it or rejecting it. Maka na asị na onye n'ebe a na-eke uke ọ bụrụ na o kwuru na ekere nke eme gịnị tinye. So what I'm saying is that spirit of death is real. And again, let me tell you what you don't know. If you are gifted, even that, yes, and when the spirit of death, but now up at the compound, or waggy na more than I ever used to know. Nagi put you more nagi put you more nagi would be about depending on your ball on your mother. That would you can but only one of the gifts will get if only our own other is here. Oh, well, this had this. I want to make my own idea. Yes, this had this abroad. That's part of what I'm on your about perfume over there. Because now that is here and is here, abroad the nose of this gross material Eze-Ana. They can see what now my previous lecture. Madam Melo. 2 bodies. Madam with 2 bodies. The physical body, the earthly vessel, the flesh and blood. This is the gross material body. Yes. Then, and what the spiritual body called the ethereal world, ethereal flesh. In this ethereal flesh, the body Ipugoro nke anụ ahụ a nke mmụọ aka dị ọ nke mmụọ ahụ conceal the spiritual you. Ọ nke a iyi mgbe onye ahụ gwụrụ bụ nke a na-eme disappear maka na ahụ mmụọ ka ọ bụrụ anụ ahụ mmadụ nwere flesh and blood. Onye agbata na mmụọ nwere ike ịbịakwute even when you are asleep, even when you are awake in trance. More will it even despite the fact that no lock your door. It can appear to you. Almost one day again na half running her departed was or Byakuteha in that is not the soul real. Na half for you, not the mother. 2 hours, aqua, more 2 hours, and see dress. No go on. If you read those things. That if we are not queer, only Mokona, if we are one Yamanonia. Yes, not the great one or Jaona, the one they be on Macaulay and Mihinina. Mani, imagine that body abro on physical body bona. Also get the well locked. This gross material body hinder us. On our dochigayas. Although invisible, in this material flesh cannot come in flesh and blood without opening door. But I'm like a mad man. Obro no arum more. This is real body. About you go rose, but you person can still come in journey. So all that ethereal body I want, you want. Makane no na more. That's the thing we trigger for you to use it to perceive ọnọdụ mmadụ na mmụọ. Onye ga-abụ ọbụ na onye ngwụrụ anwụ na mmụọ. Onye ahụ ngwụrụ anwụ na mmụọ nwere isi ọ na-esi. Ọ dịkwa ndụ na mmadụ mana ọ na-abịa ifuge na onye a na omekwatara ise. Na ọ na-agụkwa Chukwu. Ma ọ bụ na ọ bụ na onye aka na-ekwu ọnụ ka na-eteki decision ya. If those spirit of death Hana megide Hana hover around. Ejubazi akere ihe ọnụ bịara. How we can complain that na onye dị etu a nọ under the captivity. Na no ka ha were ka ha ji bịa. Ọ mgbe ahụ ka ihe ebido gbagba onwe jụba ha ajụjụ kere ihe butere ya nụ. Kere nke o metara. Kere ihe a ga-eme. Ha wee gwazie ihe a ga-eme. Man, oftentimes what we are using we na-eji ihe dị ndụ. Ihe nwere life wee gbuo onye dị ndụ onwe. Ihe a nwere life ka ị ga-enye na mmụọ.
wee sị ha nyezie gị ndụ n'isi onye dị etu a. Ọ ihe dị ndụ ka eji agba onye dị ndụ onwe ya. Ọdịnala and spiritualism well perfect way of doing it. Agbago m ndị mmadụ onwe countless times. Nwere one time one pastor, lawyer ka ọ bụ pastor, ọ na-abịa. So mana o nwere problem ya nwaanyị nwere na Lagos. Ọ nọ na state of coma. O mesịrị surgery. Mesịa that surgery anwa. Mgbe o kwesịrị ichighata back, couldn't bounce back. Even the doctor was surprised that this thing had now put out of hand, because na o kwesịgo ịdọrọ onwe. Ọ bụrụ na ewepụ the oxygen, ọ na-breathe very fast, onye na-achị ikuku tinyekwara ya the thing. So kwesịrị ịnọ na that oxygen for up to that time. So doctor were Eze-Ana wee gwa nne na nkwa ihe o nwere ike ime wu ya mee, because I was in there. That is how the woman contacted me. That day I brought was on, but I have to move very fast to the temple. Then few hours later, the woman chatted me that the only one respond back well. When those spirit of death that I hope around the person, he need a work. He started to work a mallet. Only you watch in the Bible, a bit also delivers on certain people. Nwere ndị okwu bido okwu n'isi ha nwere onwe ha. Ndị ndị yuzu ya na ike okwu ọnụ wee salvage ya. Mana o nwere case na ibi ya bụrụ ofu. Case differ from person to person. You now ask those spirits possessing that person, who are you? He now responded that we are region, IGB. Nobody gonna catch him, but we go with you. Now more with the spirit of death have surrendered the person. And now make a play using Ihedendo. Since the Igwe, any is something but Igwe. Was here, and make him an offer. Send pneumonia, Tapayan and Nimi Igwesi. And all of them entered the Igwesi. And all the Eze pig, they ran to the water and get drowned. That is how all of them passed on. So they now use the lives of those pigs in exchange for the life of human being, which is spiritually higher. Because human being from the spirit of the realm of the spirit is higher from the realm where animistics, the animals, emanated. The throne of the animals is called the animistics realm. But the realm of human spirit is higher, is the realm of the human spirit. Oh, but those animals for man. So you are permitted in creation to slaughter those animals for your own good, because you are a higher being. But what you are not permitted to do is to slaughter them out of hate. If you are not ready to eat that meat, why killing it? So what am I saying in essence is this. I understand that our network is bad, but you can still search me Ogbuefi Ezeana and ugochitubelu on TikTok. We are still live on TikTok, so you can see switch if you are watching me on Facebook and the network is bad there. So what I'm saying is, spirit of death, one, know this one today. There's an amadu neighbors of one and more before now one mother. Know that one. And that is the one of the reasons why somebody will kill no matter what. Why the person is still in the land of the living. Why they call the person has passed on sometime in the spiritual realm. Na mmadụ nwere ike spirits nwere ike dey hover before around somebody, showing that the spirit of death is about to take the person. Yes. So if there is such a case, we have many ways I agba onwe ma ọ bụ igbuji agba ọjọọ ọbụla akara n'isi ya. Anyị nwere ike ime nke a. Gwakwa gị na onye ọnwụ ya lugoro nso na-enwe isi, ọ na-enwe ọdọ, you perceive the odor of death
dead. Let me put it. The person will be smelling like dead something. But any other person will not hear it. It's only you. And what you are using to perceive it is not gross material news. It's the ethereal news. You perceive it. And that is why it's only you that have activated the inner you, the ethereal you, to be able to perceive it. Others will say that they are not perceiving anything. But you're perceiving it. In some cases, if there are people are many, it can begin to come closer to them. If you want to know the person, if there are many, once you raise the person, you will see once you raise that person, and you will see the person, the thing, the odor is oozing out from the man or that person. Now, depending on the condition, if the person is still have passed on in the spiritual realm, but the person is still alive in the world of the physical, you can still save the person life. In the spiritual understanding, what we call it is called that the person is almost at the gate of no return. Now, here what you have to do to the person is that what it means is that the person is still the person is dead in the spiritual realm, but the person is still alive in the world of physical. The spiritual umbilical cord. The spiritual umbilical cord has not been severed. There is still connection, spiritual connection between the person in the spiritual realm and the person in the land of the living. So at this particular point, a called one has the powers, the person assigned with the other, to call back the person back to life. It's a serious work. Here, for privileged few, where the knowledge, where the powers to do it. He called the person back to life. He put the first case, why this person should still be permitted to live more life at life. And once you make a case and that case is approved in the spiritual realm, the spiritual umbilical cord will be restored and the person will be given more life. Some of these things, some people will not be understanding it because of the level where they operate. Now, let me shock you. In the Bible, you remember the story of the Hosea. Yes, that king that was already dead. Samuel the Eze. Hezekiah no gawo. That time I want to go a sentence to get to death. Spirit of death is already off to execute him. And we go problem within the spiritual umbilical cord. That's why so the only saving grace is that the person understands how things work. He understands that now never a speaker umbilical cord is injured already, but it has not been totally severe. Now he went on his knee as he only did now one to area showing remorse. Sorry, pleading, interceding, make the needful movements. And that simple movement he made was enough to review his case, and his case was reviewed, and the additional 15 years was given to him. Hello. Now, I don't know what you are passing through, but I can tell you that in that your case that seems difficult, in that your case that seems
There's nothing anybody can do about it. I can tell you, Nwachukwu, that that case can still be revisited, and the new decision that will favor you can still be done. It's still possible. Yes. Here now, what you want to do, don't give up. Do the right thing. I can tell you that onye anwa asigoro n'ọnwụgo can still be called back to life, but not somebody onye anwa kpatara o ji dị possible na mmadụ ga-anọ na sick bed ya. Mgbe gboo ọ na-abụ mmadụ nwụọ asị na mmadụ anwụọ, death na-abụ ihe na-eju anya. When somebody pass on, ada eburu onye anwa jewe na mortuary. Mmadụ nwere ike ịnwụ a confirm wee n'ọnwụgo. Ndị Igbo na-eme ihe na-akpọ ịgbasi mmadụ. Mmadụ anwụ n'ọnwụ ejede enime onye anwa n'open place ebe ventilation dị. Enwere ike were ogwu ma tebe onye ahụ n'ahụ. Ọ bụrụ mmazi anwụ a n'ozugbo enyi ọ batara mmadụ nwụọ, a na-enye some long hours. Ụfọdụ na-ahapụ to the next day. Enwere ike on the process of that long hours on the next day, the person will bounce back to life. But this is the person that confirm go wrong. Ejumazi o say ya na aga n'ebe nwa gagido no nwa mmụọ n'ebe a is a lonely part. But they are going to nwazi ebe ya pụtara, an elderly man or elderly woman stop him or her and ask him or her to go back. That onye akwụsịrị ya nwere ike bụ one of the spiritual guide, or nwere ike one of the ancestral force. But I will say no, because na enwere intercession. Enwere spirit mere intercede on the person's behalf. And the person was later given another opportunity, another long years, for a reason. So when such a thing is happen, we call it spiritual somersaulting. When such a thing has happened in the spiritual realm, it means that a higher spirit have really intervened in the person's case, and the spiritual judgment was gotten. And once that spiritual judgment, yes, was pronounced, then even that the person can still be given another opportunity to come. That's why some medical students will tell you that there were some cases where the person have been confirmed dead. Few minutes, the person now sneezes back and come back. Some of these things sound like fairy tale, right? It's a mystics. Yes, some call it mysticism. But what I want to tell you today is this: know that such a thing happened. Spirit of death first hover around somebody before the person will die in the land of the living. So when the person is still, the spiritual umbilical cord is still there, the person can still go back. But when the spiritual umbilical cord has been totally broken, no matter this, there's nothing anybody can do, no pastor, no ritual can restore the person back, because the spiritual umbilical cord has been severely broken. Makana adobe ezochi odi ezuzi okwu eziokwu ka nkwụsị ebe a. Nwa ajụjụ na nkụzi ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri emi, chat me on WhatsApp 0805 78 37672. I repeat, 0805 78 37672. Let us pray. Ekwem na Chineke, ekwem na ọ dịghị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya, n'ihi na ọ mazụrụ ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ihe ya gazie. May the blessing of Chukwu be with you all, now and forevermore. Chetara ihe ga-eji nweta our social media platforms all is Ogbuefi Ezeana, ugochitubelu.